isi na be gị dị mma ndị be eze ekwesịla eze Owere ma Igbo nne tili ezinụlọ fụrụ ọfa n'anya Archbishop Onyekazi Ekwesi tagịrị ụmụnne isi ebe na-asọ ụzọ ogbunu kwesịrị ịṅomi maka isi na be gị dị mma isi niile eme nwanne n'ụwa isi niile atụ ụtọ ndị be eze ekwesịla eze Owere ma kedu onye si na be ya maka ntụ oyi isi niile eme nwanne broda isi niile atụ ụtọ ka njikere ndị be eze ekwesịla eze Owere ma Archbishop Onyekazi Ekwesi si na-akarị ibi eyi akụ na-egwu ajụ na Anambra steeti ọkwa ịma kedụzi ọdọmụzụwa akụ nwanne gị oyi si na-asụ ụzọ be anyị oyi kedụzi akụ bụtụ ụgwọ nwanne m onye m na-eme onu na-emerụ nwanne n'isi eyi nwanne Amaka eyi si na nwanne na-atọ n'ụtọ n'ụwa ma afụ ndị na-eme ya ọfụma eyi Chinakara ibi ihe n'inwere obi Chukwu adịrịsị ezi Owere oyi ịbụ nwa nke Chukwu n'ezie iji achịkọta ụmụnne yi unu na-ebi n'udo ọganiru wee kalịa inwere obi mmụọ ozi nye ka mụji ekwunyere iyi Archbishop Onyeka o ị na-emerụ nwanne n'isi ndị be eze ekwesị niile na ana m ajụ na ajụjụ which baba do well for you people maka na afụgo m ndị nwere ego ma ya bụ ego bịara chụsasị afa o nwere ozi onye ma nwanne ya na-ama aka o ụfọdụ jide nwanne ba ọ na-agbakali ya anụ o nwere onye ga-atụrọsụ nwanne ya ka o jidelu ya ife mana ịbịa na nke be eze ekwesị ọ na-emerụ nwanne n'isi I'm gonna see a man of God with a difference. I'm gonna see a leader with so much wisdom. Waburu no ayekwe si wele ọchịchị Africa enye nwanze ekwesị Archbishop wo maka na ịchịba Africa niile ife ga-adịla anyị mma o ịbata be eze ekwesị enwere ọdụ ropout o ịbịa be eze ekwesị o nwere onye ji ọkpa gaa ụmụnze ekwesị dị nne bụzi big boys and big girls wancha na-emebe ọfụma na ife a na-emeghị nnafe nwere ndị so eti chachawo mpa nnafe echefa bụ so odogwu n'isi onwe maka na eburu nwa n'afọ plan ọrụ ya life amụtu onye na-anọ banye n'ife a na-eme sọsọ Archbishop Onyeka Nwanze Ekwesi bubilodi ya ji ụmụnne wegbe onwe ya okirikiri n'ụwa na-agali ya ọfụma ore n'ọba wee jụba dị mmụ n'ụwa osidebe ụtọ nwanne nke osidebe osikwa ihe na unu bi n'elu ụwa ọjọọ nwa ka nna ajụ gadị ka nke unu si wee dị iche n'ọgbalị nghali nna na nne unu niile falụlụ nnekwu olu n'isi unu fadiza abụla wọdụ ndị be eze ekwesị maka isi na be gị dị mma isi niile eme nwanne n'ụwa isi niile atụ ụtọ ndị be eze ekwesịla eze Owere ma kedu onye si na be ya maka ntụ oyi isi niile eme nwanne broda isi niile atụ ụtọ ka njikere ndị be eze ekwesịla eze Owere ma Archbishop Onyekazi Ekwesi si na-akarị ibi eyi akụ na-egwu ajụ na Anambra steeti ọkwa ịma kedụzi ọdọmụzụwa akụ nwanne gị oyi si na-asụ ụzọ be anyị oyi kedụzi akụ bụtụ ụgwọ nwanne m onye m na-eme
unu na-emerụ nwanne n'isi family nwere men ka social club ndị be eze kwesị ụrụ karịgodu klọb ọ bụrụ ile ama mụ na ntị na-akọ ọrụ ụkọ ka ịmalụ ndị ya na-ekwu nwa ji ebute oche ike nke ọrụ ga-ewu ịmalụ kenele ịgba ka anyị jebe ezi Owere ihe zụta mmụọ na-atụ egwu n'ezi Owere nnekwu nwa ka mmadụ iri ọgaranya na-eme ka Chukwu onye dogo na-emerụ nwanne n'isi na n'ọha akụ na-egbu ajọ ụgbọanụ na Anambra steeti ọkwa ịmara ya ekperuchi na-akarị ibu ya nwa bụ nnekwute oge anyị na-etili mkpu Bishọp onye ka Nwanze kwesịghị ya bụ chi na-akarị ibu ihe nwanụ n'ala Igbo akụ na-egbu ajọ ụgbọanụ na South Africa ya bụ CEO Pineleaf Real Estate and Properties Limited ya bụ Pineleaf Group of Companies company akalia ivo na-eme akalia ụdọgwuji amala chọọchị o n'ezi Owere ozigbo teme ife afịa every year 50 cars ọ na-enye ndị mmadụ ozi na-eme ife afịa every year amali mmele eligo nne Bishọp ndị zọrọ ndụ eligo nne Bishọp ndị mmele ọgaranya akarịa kachi Bishọp otowu nwalibe chikobịa kene ihe mmanwabịa ya gbawa Daddy G.O. na Jesus is alive nwere ebe ọ na-atọ bụ ma na-akwọ ihe Amalachukwu nyeli elika nne one n'ụwa nwogbo onye amụma egwu na-etu ka ogbenye mmalụ ụbịama na eri mgbe eji wee mmalụ gị na n'ụwa ana m amụzi ụbịama amụ maka o mere izu n'ọhịa eme n'ọnwa Bishọp nwa mma ya eme ma ọfụma na ndị mmụọ ozi ya agwaghị okwu ife ihe mere m ụdị ịgba ka anyị jee n'ezi Owere site onye na-ekwu okwu ya ọ na-apụ apụọ gị ka bụ na akpọ todure ọkụ na-egbu ajụ bụ ya yilibo Chinakarị bụ ya bụ ya yilibo Daddy G.O. emume nkene enyi o ji eziokwu ela dịka nna kpọọ ịgba kenelu m High Chief Bob Francis Nze Kwesị n'oso n'ife a na-eme ọra nwezu akụ tu n'ezi Owere abụ nwe lota na ka na-akpọghị ọrụ gị yili papa n'ezi Owere ya bụ CEO Gofranwo Group of Companies ya bụ Managing Director na Pineleaf Real Estate and Properties ọrụ gị nwa na-etinye CCTV n'afịa niile dị na Anambra gọọmenti kọntraktọ nya ka anyị na-ekwu odogwu eyi ọra nwezu akụo na ego ga-eligo nne anyị bọbụ na Chikobi na-akpọghịrị egwu Chinasụ ụzọ gbaghị Chinasụ elighị ụzọ onye nwere n'elu nwa na onwere odogwu bọba Chinasụ ụzọ nwa Chinasụ ụzọ ọra nwezu akụwe ndogwu na-esi Owere ifuru ọkpụrụ aka ọra nwezu akụwe ọ bụ nwe lọta nna ihe nwegwe kene oke ịgba ka anyị kene Tochukwu Nze kwesịghị ehu akụbụ ụtụ ụwa nwanne m ya bụ onye mmemme Director of Finance na Pineleaf Estate and Properties Limited oriego n'uke ego nwanne m Tochukwu Nwanze Kwesị odogwu eyi maka obere nwa tinyere ego n'aka anyị kene nne Emeka Nwanze Kwesị nne Emeka n'iso wee bili akụ mesịrị bịa nwanụ n'ezi Owere n'aka na-eme
onye ọha adịrị mma nwa na-apụ apụ odogwu ike ga-eze Owere ka mụ na-achọ n'egwu a ha chifu Chidovi Nwanze Kwesị ike ga-eze Owere ekene m enelu m ike nga ịmazikwa ike nga onye nnekwu ego ọgwara bụ ike nga egwu m ekene ya maka ịchọje ego jụrụ oyi na Malaysia ego ni jụrụ oyi ịmara Tony Nwanze Kwesị ihe bụ ego jụrụ oyi na Malaysia Nwanze Kwesị na ọ na-emesi ife ike ego jụrụ oyi na Malaysia n'aka na-eme oyi ego jụrụ oyi ọ na-emewe ọfụma oyi ya tụọlịm ọzọ akụ nne Oneze Owere Chief Okechukwu Nwanze Kwesị weti nwoke mụ na-akpọ ọ dị bụ ọzọ akụ nne ọzọ akụ nne Chikeobi na-akpọ ya nwoke Igbo na-achọzi Ogbuefi Ogbuefi eze nwa mmadụ Chief Chinedu Nze Kwesị onye ọ ga-adịrị mma n'iso wee bili Igbo Ogbuefi eze nwa mmadụ bịa ka ele nene Ogbuefi tụọlịm ọnụ na-ekwula ọra n'ezi Owere Chief Charles Nze Kwesị ekene m ị na-ekwula ọra na ị na-anụ olu oyi ya bụ ọnụ na-ekwula ọra Charles na ị na-emerụ nwanne n'isi ị maala Ogbuefi mezuo ọgaranya n'ezi Owere mbere nwa na-emesi ife ike Chief Ifeanyi Nze Kwesị inwepụ Ogbuefi o mezuo ọgaranya ị na-eme ọgaranya na-emelu ya n'isi Ifeanyi na ị na-emelu nwanne n'isi Igbo na-achọrọ nze akọ n'obi n'ezi Owere Chief Francis Nze Kwesị inwepụ nze akọ n'obi bụ anyị n'ezi Owere onye ejighị m ọnụ ọ na-emerụ nwanne n'isi Igbo achọọlụ m tinyere ugo n'ezi Owere Chief Benjamin Nwanze Kwesị obi ya nnekwu pharmacist na Jos Kibe ọzọ n'iso wee bili oyi ọzọ na ị na-emerụ nwanne n'isi tụọlụ m Chief Emmanuel Nwanze Kwesị nwachi na-emerụ na-ekene m o so na-emerụ nwanne n'isi ka n'iru na ọ gadịrị gị mgbe Emmanuel Chief Williams Nze Kwesị n'iga Chairman apụga n'ezi Owere niile Nwanze Kwesị ji eme ọnụ Williams na-emerụ nwanne n'isi Baasị kwamife emekwana Igba na-ekele n'ite ego ọkwa aka m ego n'ezi Owere ekene Emmanuel Nwanze Kwesị so wee bili ego Chikeobi ekene gị na nna lelu m ite ego obere m ite ego na-emesi William Van ego bịakele William Van ego Ume Francis Ogige Igba na-etili Kibu William Van ego akarịa ị na-emerụ nwanne n'isi ọzọ Nwachukwu nne ya bịa Nwachukwu nne ya wanụ n'ezi Owere Chibuzo
sụba ọbịa kanali ịgba ọsọ nwaji ugo ndị ya onye ezi Owere na-ekene m ọgaranya na ị na-emerụ nwanne n'isi ọzọ mmadụ wepụrụ Chukwu nwannu ka mụ na-akpọ n'ezi Owere bịa kene ihe keluwati sụba ka nna kpọ n'iso wee bịa keluwati sụba onye nwe egwu ekele ọzọ mmadụ abụrụ Chukwu ka ịkpa na-eti ebelu onye ọma ị na-emerụ nwanne n'isi kedu Ugochi mere eze nwanụ n'ezi Owere odowu Ugochi mere eze ọba gị bụ Ugochukwu Njọkụ odowu Ugochi gị melụ ga eze n'ezi Owere onye ọrụ adịrị mma enyi ya ị na-emerụ nwanne n'isi Chukwu dị oke afọ odogwu eyi buru ya akụ n'ugbo odogwu nwere anointing na-eji afọ ana dị mma buru ya akụ n'ugbo eyi ya ichi onye ugbo ka ịgba anwa na-etiri ichi onye ugbo ichi na Chikobi ekene oyiyo Chumadumante dibịa keleli ife ọra ji afụ ụzọ nwa n'ezi Owere Chuma na-egwu m ekene ife ọra ji afụ ụzọ bịa dedowe mana ị na-emerụ nwanne n'isi ndị odozi akụ ndị be nze kwesịghị eyi ụmụ pinọpinọ nwa na-emebe ọfụma pakpala ọfụma nnabachalacha eyi ndị nwunye ndị be nze kwesị na-emebe ọfụma unu na-enye aka na-achịkọta be nze kwesịghị eyi nwaanyị na-abụ nsogbu n'ọtụtụ ezinụlọ mana unu na-ebi n'udo ndị ọma ndị be nze kwesịrị na-agbasi bụla ekene ka njebe n'ugbo kene nna bụ ochie gbasi m kwebe origiridi eyi maka origiridi ọrụ ya bụ ọga mmadụ ncha n'enu ụwa mgbe o nwere onye na-esi ya ngọ si na o nwere onye na-ama ya aka onye bụ ọga mmadụ ncha hoha ya bụ Prince Injinia Atọ Ikechukwu eze n'ugbo Ngozi Igbo ndụ Chikobi ekene yi Prince of the world onye nwe egwu ekene ya ọma ya bụ CEO Atlas and Orento Petroleum Limited Orento International Hotel ka anyị na-ekwu okwu ya Atlas Airline ka anyị na-agba ebe ego gị gbara afọ n'ọcha n'elu ụwa osigbadu na ịkalisiri onye nwe egwu ekene nwa dị ka ikwebe oligiridi oligiridi nene ọrụ ya bụ ọga mmadụ ncha n'enu ụwa mgbe o nwere onye na-esi ya ngọ si na o nwere onye na-ama ya aka onye bụ ọga mmadụ ncha hoha pasibu jee n'obosi ike n'odowu ọnwa obosi n'iso wee biri eze ọhịa ọnwa Naijiria ji wee jee ebube bịake n'elu pasiri ife gị na-adịba mma ọzọ mma aba na ndị be nze kwesị ekene eyi ọzọ mma aba ji jee ebube n'ido so onye ọma ife gị na-amasịba onye ma n'ezi Owere ya na na-ekene nnọsọ akụkwe na fe ekene yi ife gị na-adịba mma ịmali idogidi onye ga-adịlị mma ide na ife gị na-amasịba n'ụwa onosela eze n'ogidi
Onoseleze ndị be nze kwesị ekene gị n'iso wee bili ibe gị na-amaziba ibe gị na-adịba mma n'obi ide n'ezi Owele na gị ka anyị na-achọ ebe obi adada afọ ekene yi kwasị na ibe gị na-amaziba ibe gị na-adịba mma n'obi High Connection odogwu eyi dịka eji eje mba ịgba na-ekene eyi ndị be nze kwesị fasị m kene gị High Connection ife gị na-amaziba ibe gị na-adịba mma n'obi ọkpọle nwunye nwune bịa keneli igwe eze dịka dị ukwulu gị ka anyị na-akpọ ebe onye ọma ife gị na-adịba mma ibe gị na-adịba mma n'obi ndị mmụọ dịlị ozu ugo na-abụ na-ekene mi ndị mmụọ dịlị n'ọhịa dịlị gị mma ibe gị na-amaziba ibe gị na-adịba mma n'obi ọnwụ kwulu jide ebube ka anyị na-akpọ n'egwu a ọnwụ kwulu jide ebube n'iso n'odogwu eyi ndị be nze kwezi basị m kene eyi maka na ibe gị na-amaziba ibe gị na-adịba mma n'obi ụmụaka ndị be nze kwesị n'ụnụ na-eme ọfụma nna m mụrụ unu n'ọdị ngọzi ya bụ High Chief Francis Okwuchukwu Nwanze kwesị ọrụ nwezu akụwanụ n'ezi Owele dogo kpatara ego na-elisi ego ike nyoma dogo umelu ụwa n'ego na anyị mali ya ọfụma kenelu m nwunye ọma ihe nwaanyị ekpere onye amụma Prophetess Rose Peace Ifeoma Nze kwesị na-ekene mi nwanyị okpukpe na gị ka egwu na-achọ oyi ọ zụrụ ụmụ ya ọfụma baale ya ọfụma ebe ị nọ n'ala ekene ife niile nọ na-emezi na beghị ọhaneze n'afọ na-alacha aka na beghị onye mkpaji na-enweta ife ọ chọrọ na beghị mkpụrụ ịkụlụ nọ na-aga ọfụma na beghị nwa gaji bishọp na-emebe ọfụma ya na ụmụnne ya anya ba na be mmụọ fa apụlụgo anya gị n'elu ụwa na ọ na-aga ọfụma na mụ ụfọdụ ya ndị be nze kwesị ọ gị si na be gị dị mma isi niile eme nwanne n'ụwa si niile atụ ụtọ ndị be nze kwesị na-eso Owere ma kedu onye si na be ya maka ntụ oyi isi niile eme nwanne broda isi niile atụ ụtọ ka nkike ndị be nze kwesị na-ezi Owere ma Archbishop Onyeka Nze kwesị si na-akara ibi akụ na-egbu ajụ na Anambra steeti ọkwa ịma kedu zi ọra mozuwa akụ nwanne gị si na-asụ ụzọ bụ anyị oyi kedụzi akụpụta ụgba nwanne m onye m na-eme onu na-emerụ nwanne n'isi onye Smart Mix